Ọ naanị mkpụrụ ihe abụọ, mkpụrụ ihe abụọ onye nwa ji onye Igbo emela omenala Igbo. Ị hụ na ọ bụrụ na onye Igbo wepụ ụjọ n'ime onwe ya, wepụ ihere n'ime ndụ ya, ọ bụrụ na onye Igbo wepụ mkpụrụ ihe abụọ, ụjọ na ihere, onye Igbo ọbụla ga-alaghachi n'omenala nna ya. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ofufe nsọ. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na ọnwa a na-akpọ Julaị n'okwu bekee na aha ya n'Igbo wụ ọnwa ofufe. Achọrọ m ka Igbo mara na ofufe nsọ niile juru n'ụwa na ọ mmadụ chọpụtara ya. Ihe Chineke kere bụ ọdịnala. Mmadụ ewere amamihe niile n'otu Chukwu si kee ya na mbụ chọpụta omenala. Omenala bụkwanụ ihe ha na-eme n'ala ọbụla ka ala ahụ dị mma. Ofufe nsọ bụ ndị obi ha dị ọcha, ihe ọma Chineke kere ha n'ime, otu ha ga-esi gwa ụwa, ndị nzọpụta, otu ha si agwa ụwa, otu ha si efe chi. Onye mbụ chọpụtakwara n'ofufe nsọ n'ụwa bụ Amenhotep, ọ onye eze. Ọ bụrụ na ị bụ onye Igbo, biko were ntị onye Igbo na obi onye Igbo. Ọ dịghị ofufe nsọ kacha mma ị ga-efe dịka mmadụ ma ọ bụghị ofufe nsọ ahụ a tọrọ ntọala ya na omenala na ọdịnala obodo ahụ. Onye Igbo, ọ dịghị ofufe nsọ kacha mma ma ọ bụghị ofufe nsọ ahụ a tọrọ ntọala ya na omenala ala ebe ahụ. Ofufe nsọ ị ga-eji fee chi ala nna gị bụ ofufe nsọ ahụ a tọrọ ntọala ya na omenala na ọdịnala ala nna gị. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Ihe m na-asụ Igbo, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo, maka Igbo bụ ilu, eziokwu bụ ilu. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ! Ofufe nsọ ya wụ ọnwa ofufe. Biko fee chi ala nna gị, chi ahụ kere ebe ahụ ị bịara ụwa. Chineke abụghị ọbịa n'ala Igbo. Ọ wụ mmadụ kpọ Chineke bata n'ala Igbo. Ndị nna anyị apụtala ụwa na-ekwe ka chi saa. Ị bọọla chi, chi abọọla, chi ejiela. Ọ bụrụ na chi fo, a sị na chi efola. Ọ dị n'asụsụ Igbo, ọ bụghị okwu m bịara mbịa. Ihe a bụ ọnwa ofufe. Ọ bụrụ na gị nwa bụ onye Igbo ga-ewepụrụ ụjọ na ihere n'ime ndụ gị, ị ga-eji akọla uche gị na mmụọ Chineke bi gị n'ime mata na omenala Igbo kara onye Igbo mma. Ma ọ bụghị ma omenala Igbo ọ bụ ihe ga-ejupụta n'ala Igbo, Igbo a ga-adị mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mma nụ!